mana ndị be anyị siri na ọ bụ mgbe mmadụ na-akwa mmadụ akwa onye ọzọ ka ọ na-akwa onwe ya. Ya mere n'ụbọchị nke tata ka m na-agwa ka m gaa wee nie ezigbo enyi m ka m na-aga n'ụbọchị nke tata ka a na-ebunata ozu ya. Ọ bụrụ ndị ụka okpukpere Kraịst ha sị gị na ọ bụ ụbọchị abụọ ka mmadụ nwere n'ụwa a, ụbọchị ndụ ya na ụbọchị ọnwụ. Na nwatakịrị bụ sọ mma naanị afọ 26. Nke a bụ oge a na-ebunata ya. Akwazi ọtụtụ ụgbọala ndị sokwazi ya n'azụ. Nke a bụ oge anyị so ozu ya n'azụ were na-aga. Ya bụ ihe bụ nnọọ so mwute eziokwu, maka na okorobịa rie etu a, nwoke bụ sọ mma nọkọta gbaburu wee daa na-akpa ya akpa n'aka ha aka, ha wee na-akọ akụkọ na ọnwụ họ. Echekwa m na asị na ọ bụ ụmụ ga-eni nne na nna. Amazị m ka o si wee bụzie na nke ikpeazụ a na ọ bụzi nne na nna tụgharị wee na-enizi ụmụaka. Nke bụ eziokwu bụ na a sị na anyị bee ka ndị nwere olileanya, anyị ebena ka ndị enweghị olileanya. Mana o nwere ka ị ga-esi wee mee mmadụ onye ahụ ajụọ chia si ịnọzụkwa ihe dị etu a wee mekpuo ụmụ. Ya bụ na akwa arịrị juru m obi, ebekatara m. Ugbu a bụ mgbe ya bụ ozu natara na be nna ya, akwa were na-afịọ. Anakwa asị ya bụrụ na gịnị mere ma ya bụrụ na nwa okorobịa nọ ndụ. Ya bụ ihe o wute ka m. Ka bụ onye ukwu na ebe, onye nta na ebe, nwere onye na-asị ịbịa zuo, nwere onye na-asị ịbịa mechie ọnụ. Onye ọbụla na-akwa. Nnukwu ihe mekpụrụ anyị. Ọ bụrụ na nwatakịrị a bụ onye ịma, ị ga-asị ọnwụ ime arụ, nwa achọghị nsogbu. Ihe ga-esere gị na ya ọsị gị jide. Ihe ga-anwa ga-esere gị na ọsị gị jide ya dịba bụzi onye nọ n'ozu. Ụkọchukwu kwuru okwu wee sị, onye ka ndị mmadụ ga-asị na ịbụ? Onye ka a ga-asị na ịbụ? Ugbu a ya bụ ihe emego anyị. Onye ka ndị mmadụ si na ya bụ nwatakịrị bụ? Ghọtago? Ya bụ na onye na-eme ihe n'ụwa anyị, chetakwa na echi dị. A ga-asị na ịbụ ezigbo mmadụ ma ọ bụ na isi n'ụwa pụọ? Kedu onye a ga-asị na ịbụ ma ọ bụrụ na ị pụọ n'ụwa? Ọ bụrụ onye kwuru kwasị ya kwuru na ọkwurugo. Ugbu a bụ mgbe a na-agọzi ịnị nwa okorobịa. Oge a bụzi oge ụmụ okorobịa bụ ya were na-adọnye n'ili wee na-asị aja ije ya nke ọma. Ọnwụ ime arụ, ọnwụ nke egbuo ka atụrụ aka. Ọnwụ egbuo ka atụrụ aka. Ọ bụzi oke enyi m bụ ihe na-agbada n'ala. Ọnwa amaghị ihe. Chai, nena nke nwokorobịa ahụ ka o dosiri isi na ya bụ onye nke na-ekponye aja ugbu a. Ka ebe isi nwoke a bido, ka ebe isi ya kwụsị. Nna na-ebe, nne na-ebe, okorobịa na-ebe, agbọghọbịa na-ebe, onye ukwu nọ n'akwa, onye nta nọ n'akwa. A na-ekpochizi ine. Ugbu a bụ mgbe ụmụ okorobịa, maka ha na-abịa enyicha mmadụ, agara onye nwa mgbaru. Ya bụ enweghị nwere isi ndị anwa ha ji kara obi dịka omenala Igbo si dị. Mgbaru ka ndị be anyị na-akpọ ya, mana ọ bụ ịkwa ozu ka Igbo ji mara ya. Ya bụ ọ bụ na onye nwụrụ, ndị enyi ga-agarịrị isi onye anwa ndo, nke ndị bekee kpọ condolence visit. Ịghọta? Ndị ntorobịa, ọ bụ ọsọsọ ụmụ okorobịa, ndị ntorobịa ya ma nwoke ma nwaanyị nọ na ya bịa na-aga ya bụ ihe.
Maka anyị na-enye ihe anyị ji bịa ịtụ ọha nakwa nke a ka anyị ji bịa nna nke nwoke kwụrụ ọtọ nke na anyị maka akwado ụmụ m bịara ha achị m mba n'okwupụ ya n'okwu